About to deliver. Back in the days, mgbe m bụ nwata n'ụlọ nne m, there are so many proverbs I learned from my mom. Ọ dị ọtụtụ ilu nne m na-atụgasịla anyị. Nke mbụ bụ ọkwa na a na-agụrụ akwụ nwanne ya na-eghe. Nke abụọ wee bụrụ ọkwa na nne m na-akpọ m n'ekwentị ka mara m nkwala inu ọzọ na-achọ ịtụrụ anyị. Mame! Agwa gị kpọburu m mbụ. Ngwa bye bye biko na onwe ya nji n'aka. Agwa gị chi kpọ m. Ilu nke ọzọ wee bụrụ na onye ọbụla nọ n'ụwa na-ekwu ọkụ na-atọ na-echi ya. Ọ na-atụkọla ya ilu na mgbe anyị mekarịa isi ike mana dịka m na-eto na-eche kedu ihe ilu a pụtara. Ngwa tata ka anyị gbarie mara ihe ilu a na-akọwa. Ngwa ichebe echiche ime, you will understand the connection jikọrọ ilu na-abụọ nne m na-atụgasịla anyị. A na-agụrụ akwụ nwanne ya na-eghe, ekwu ọkụ na-atọ na-eche gị. Ihe a pụtara a na-agụrụ akwụ nwanne ya na-eghe kwagodela anyị na this life is turn by turn. Ife niile ga-erutesi onye ọbụla. Ilu nke abụọ na-asị anyị na ekwu ọkụ na-atọ na-eche anyị is more like when we say in English language that we can't run away from our shadow. I mean, it's our life, it's our problem, it's our fear. We need to face it. Yes, it doesn't matter who is in our life. It doesn't matter who wants to gift us. I mean, when you receive gifts, you welcome it, you appreciate it. But then you should be responsible for every damn thing you own. You need to hustle, my dear. Nobody's going to do that for you. Stop having this spirit of entitlement. That is why I appreciate those proverbs from my mom. If you know about inu a na-edu m ije ọ na-eme m na-agba mbọ onwe m ka ya na-akọ biko wash me eyes I prepare this offer for a client. Naza akwa na-agụrụ akwụ nwanne ya na-eghe ọ ya ka ị na-eme ọnọzi nke nsoriri asori ka iji bịa na-egosizi ọha n'ezi. Oge ahụ ọ bụrụ na ị na-asụ akwụ na be anyị mana onweghị mmiri ọkụ dị n'ọkụ, nne m ga-akụ gị duka maka ihe mmiri ọkụ a na-alụ bụ ọ bụrụ na isugide akwa anwa jụọ oyi ị ga-eji mmiri ọkụ wee gbanye nwa akwụ ka ọ gbasapụtara gị ọfụma. Ị na-aghọta ị na-anyị fana ma set chekwa everything nchọzila ịgba akwụ m. Mmeti ya mmiri ọkụ mana ma anyị na-agba na-eje. Anyị ebe a ka ọ nọ. Auntie na-agba akwụ. Nke a chapụrụ achapụ. Ahapụzi oyi. Ejebe na kwana. Hit the square. Ọsọ sị gị na ya. Auntie man na-akpọ gị. Ọ sapụ. Ọ na-ezi sapụ. Okay. Oyiwe, mmiri. Anyị agbasighị akwụ anyị ị na ya n'ime ite anyị ga-afụ na nke arụrụ ala ọfụma isi ezi ya n'ọkụ ọlụtọpụ nke ọzọ lọkwalụ mara ọlọchaghị nke nọ ya n'akụkụ gbara mmiri mana ha niile dị m mkpa. Ife a bụ mmiri anụ nsiri na mbụ tupu m bịa gbawa akwụ. Aga m adọnye ya n'ọkụ kuchie ya wee jiri nwayọ wee sonye ọkụ m ka ọkụ wee chalụ ite n'onu ọ ya ekwuru ka a na-eme. About to deliver. Yeah. About to deliver.